Ijele abatago. Ijele no na Abuja. That is. Ijele abatago Abuja. Hey. There will be trouble. Oh. Tsunami. Chai ụmụnne m ndị Igbo Alumelu ọkwa sị na a na-esi n'ụlọ mmalụ mma wee fuwe ezi ọgadagidi ndị Igbo ọ gịnị meziri ọ bụ na nwa mgbeke amara akpụ ka ọ na-agụba adọrọ nkọ kedu ka o si mezi onye na-azazi oke ndị Igbo ka o si dịlụ ndị Igbo mma ọ na-awụzi na bie ka iwe na-ewute ndị Igbo ga-esi wee bịawa ụmụnne m na-eneche vidio nwa ntụsa anya ka unu iwe Peter Edochie na Yele Edochie kwuru ka unu ma ọ bụ iwe ka ba na-eme tụsa anya ọ bụ na ndị Igbo agbakọta ọnụ si ọ dị mma ebe a ka anyị ga-anọ o nwere onye ga-achị obodo Naịjirịa ọ gbakọta ndị Igbo azụ Chukwu kwadoro ndị Igbo ọbụma ịkpalịa n'ụwa niile o nwere ndị ji ego ka ndị Igbo bịakwa na Naịjirịa bụ obodo anyị o nwere ndị ji ego ka ndị Igbo mana ife melie bụ na anyị akara gosi na anyị vụrụ onwe anyị n'anya ọbụma ghọtabe na-ekwu ọ bụ na anyị vụrụ onwe anyị n'anya ọbụma anyị nọkọ ọnụ o nwere ndị ga-emeli anyị asị nọ n'ala Igbo niile na ebe anyị ga-anọ ebe a ka anyị ga-anọ This is House that was from Kano. It's our famous area. By God willing, he shall. From Kano, we from Bauchi, Gaga from Ghana. From Kano, House that was from Please, let me. I want to start with